Ụfọdụ na-ajụ na aka na-agba mkpe n'ala Igbo, mana na mbụ ịma ihe bụ ịgba mkpe. Ịgba mkpe bụ ọnọdụ iru uju nwaanyị na-anọ mgbe di ya nwụrụ iji wee gosipụta mwute o nwere maka ọnwụ di ya. Ọ bụ ugwu ikpeazụ nwaanyị na-akwanyere di ya nwụrụ anwụ. Ịgba mkpe dị mana ọ bụ nke nwunye bụ omenala zuru ala Igbo niile ọnụ. Ngwa ugbu a n'ịzaghachi azụ na aka na-agba mkpe n'ala Igbo, ụsa ya bụ ee. N'ọtụtụ obodo dị iche iche n'ala Igbo aka na-agba mkpe, mana ọ bụghị ka ọ dị na mbụ ka ọ dịzi ugbu a. Ọtụtụ ihe agbanwechaala maka ịgba mkpe, maka na ọbịbịa ụka na agụmakwụkwọ mere ka ntaramahụhụ nwaanyị na-agba mkpe na-ata belata. Maka na mgbe gboo, nwaanyị na-eru uju di ya na-adị ebe akwa ụzụ ụtụtụ ọbụla ruo izu 7 ma ọ bụ ole obodo nyere ya. Ụbọchị ọbụla ọ chịrị ọchị okote okwu, maka na ụmụ ọkpụ ga-awakpo ya ma mesie ya ike. Na mgbe gboo, nwaanyị na-eru uju di ya bụ nkịrịka akwa ka ọ na-eyi, ebe ndị nyi ya na-agbakwanụ n'ukpo. N'ebe ụfọdụ, anaghị ekwe nwaanyị na-agba mkpe saa arụ ruo mgbe adọnyere ozu di ya n'ala. A ga-eduru ya gaa n'akụkụ mmiri iyi ebe a ga-asa ya ahụ ma kpụọ ya ntutu niile di ya n'ahụ. N'ebe ụfọdụ, anaghị ekwe ka nwaanyị isi mkpe rie nri ọha niile na-eri, maka na ha kwetere na o nwere ike igbu ya. A na-esiri nwaanyị isi mkpe nri nke ya iche. Na mgbe gboo, nwaanyị na-agba mkpe di ya bido oge ọ nwụrụ ruo ọnwa 6 ma ọ bụ 1 afọ, mana ugbu a ejizighị m n'aka na a na-agbazu mkpe 1 afọ. Na mgbe gboo, ndị Igbo na-ekwu na nwaanyị ekweghị agba mkpe di ya ma ihe gburu di ya. Ụfọdụ na-enye nwaanyị ahụ mmiri eji wee so ozu di ya ahụ ka ọ ṅụọ na ọ bụrụ na a na-enyo ya na aka ya dị n'ọnwụ di ya. Ebe ụfọdụ na-ahapụkwanụ nwaanyị ahụ n'ime otu ọnụ ụlọ ka ya na di ya nọrọ abalị ole na ole tupu elie di ya. Ụfọdụ na-eyi uwe ojii, ọla ntị ojii, mgbanaka, mgbanolu, mgbanụkwụ, anya bụ akpụkpọ ụkwụ ojii. Ihe niile ọ ga-eyi n'ahụ ga-abụ ojii ojii ma ọ bụkwanụ ọcha ọcha ka ọ ga na-acha. Nke a bụkwa nke a ka na-eme ruo ugbu a. Ụfọdụ na-akwụsị ọrụ ma ọ bụ ịzụ ahịa ma ọ bụ ihe ọbụla ọ na-eme ruo mgbe ọ gbachara mkpe ya. A ka na-emekwa ya ruo ugbu a. N'agbanyeghị na ụka batara n'ala Igbo gbanwee ọtụtụ ihe, ọtụtụ obodo ka na-agbakwa mkpe etu ahụ ruo taa, nke bụ na ọ bụrụ na ịfụ ha, ị mara n'eziokwu nọọ mkpe ka ha na-agba. Ọzọ bụ na mgbe gboo, nwaanyị na-agba mkpe agaghị na-agagharị n'oge ehihie ebe ọha mmadụ maọbụ igwe mmadụ ga na-ahụ ya anya. Ndị mmadụ agaghị na-ekwe ya n'aka maọbụ bie ya ọma. Ọ gaghị na-esikwanụ nri kama nke onye ọzọ siri binye ya ka ọ ga na-eri. Omume ọbụla a na-emeso nwaanyị nọ na mkpe na-agbado ụkwụ na omume nwaanyị ahụ na-emeso di ya maọbụ ụmụnne di ya maọbụ ka ya na ndị be di ya si emekọrịta mgbe di ya dị ndụ. Ọ bụrụ na ọ na-emeso ha omume ọma, mgbe ahụ ka a ga-emeso ya omume ọma. Ọ bụrụ na ọ na-emeso ha omume ọjọọ, mgbe ahụ ọ nọ na mkpe ka a ga-emesokwa ya omume ọjọọ. Tụmadị ọ bụrụ na di ya rịara ọrịa wee nwụọ, ka o si wee nekwa di ya, o nekwara di ya nke ọma. Ya bụ ka nwaanyị ahụ si wee gbaa mbọ ịzọpụta di ya mgbe ọ nọ n'akwa ọrịa, nakwa omume ya n'ebe ụmụada nọ, nke pụtara na nwaanyị ọbụla nọ na mkpe gbara ajọ na a na-enye ya ezigbo ntaramahụhụ. Mgbe ahụ abịazie, nwaanyị nọkọrọcha na mkpe ya, nọgide ihe niile e nyere ya dịka omenala ndị obodo ya si wee dị, a ga-ezigara ụmụnne ya na ụmụnna ya na ikwu na ibe ya na ndị ọzọ nọzuona na mkpe ka ha bịa maka mmemme nyipụ akwa ụjụ ya. Ụbọchị ahụ ka ọ ga-eyipụzi akwa mkpe ya ahụ nakwa ihe ndị ọzọ o ji wee ruoro di ya uju. Ụbọchị ahụ ka a ga-esu akwa ahụ ọkụ. Ya bụ a ga-achịkọba ihe niile o ji wee gbaa mkpe, gbaa ya ọkụ. Mgbe ahụ ka ịgba mkpe ya bịara n'isi njedebe. Ndị ụmụnna, ụmụnne, ikwu na ibe, onye chọọ ga-azụnyezi ya akwa ọhụụ iji wee tie ya aka n'obi maka ntaramahụhụ o si na ya wee pụta. Ọ bụrụ na ọ na-ezinụlọ enwere ego, enwere ike gote ihe nri, sie nri, gote mmanya iji wee merube ụbọchị ahụ. Otu a ka esi agba mkpe n'omenala Igbo. Amaghị m na ọ ka na-eme otu a n'obodo gị, mana n'agbanyeghị na ọtụtụ ihe agbanweela n'ịgba mkpe, nke a na-anụzi ugbu a bụ na ụmụ nwaanyị na-eru uju di ha, ya bụ ụmụ nwaanyị nọ na mkpe, na-anatazi ntaramahụhụ n'aka ụmụnna ha site na ụmụnna ha ịnapụ ha ihe di ha debere ha wee nwụọ. Ya bụ na ha na-anata mmegbu n'aka ụmụnna na ọha obodo. Ọzọkwa bụ na ụmụnne di na-adị anapụ ha akụ na ụba di ha debere ha wee nwụọ, maka na o nwere ike ọ bụrụ na ụmụ ha ka pempe na ha agaghị ekwunwuru ha ọnụ ha. Ha ewere maka ụmụnne di anapụ nke nwaanyị ahụ nọ n'ajadu ihe di ya debere ya wee nwụọ, maka na o nweghị ọnụ ga-ekwuru ya, maọbụ na ọ mụtaghị nwa nwoke. Nke a wee bụrụ ihe jọgburu onwe ya ma sigbuo nkakwu n'isi.
ebe ụfọdụ na-ekwukwanụ ka a kwụsị ịkpụcha ụmụ nwaanyị nọ n'ajadu isi na ọ bụ ihe ndị gboo debere na o kwesịghịzi ekwesị ugbu a. Kedu ihe i kwuru maka nke a? Ya bụ ọ bụrụ na ị ma na ị so emekpa nwaanyị isi mkpa ahụ, kwụsị ya, maka na igwe niile jikọ n'ụzụ. O ka emesịa.